Hello, ka ekwenu side ị nọkwanụ. Asị gị orthopedic, asị gị Radical Intervention Ministry, ọsọ nọ n'iru orthopedic. Ọ bụla signboard ebe ahụ. Ịfụrụ signboard ebe anwa, ọ bụrụ Orthopedic Intervention Ministry, Radical Onye keke, Intervention Ministry. Onye keke. Yes. Solezi ahụ, onye mmalụ solie one way bịara Radical Intervention Ministry. Ah ah. Ndị mmadụ a na-eme ka ndị adịara anụ. Signboard ya dịkwa n'ọchịchọ. Hai, ịvụlọ kama onye keke ya bụ ọgbachi Obstacle. Ugwe na airport anyị eje, kama ya anyị wọlọ kpaje. Awara akpa jebie. Maka Jeff the Hawk si na ọ chọ ka anyị bịa n'oge maka anyị ya eso etielu nwa ya nwaanyị ibe niile ọ ga-eme. That man eji ekwe na nwa ya kpara ya mmụọ. Ah ah, Chisombie Camila Angus Udenka. Every year ọ na-celebrate, every year ọ na-celebrate, every year ọ na-celebrate. Meli ji buru ụzọ nye nwa ya nwaanyị cut off mark na Yes. na children's wing. Si onye m ji wee dee ebe a, Camila Chisom Angus Angus Udenka, nwa Jeff the Hawk na-eme 6 years taa. Na-eme 6 years taa, ibit go cut off mark. Handwriting ya awụli ya. Ịfụra ka esu stamp. 2021, Eje Mike- 2022, till forever ka idekwe o. Eje Michael su ebe, Uriel su ebe a. Zuo ike. Onwe ihe ọzọ aka na-ekwu. Happy birthday, Camila. Happy birthday, Camila, ya gazibere gị. Anyị na onye Yes. ka keftabakwa onye ama Nwoke ọgwụ bịa na-eje kene, speaker. Evangelist, this thing na-atanye m anya arụ. O nwere ọ na-adịkwa abịara gị intervention ministry, agafegodi ihe a wee na-afụ ministry. Onye ama ka anyị jebegodi n'ebe Ọ anyị bụzikwa onye ama dị ike na-eje. ma na-ewu ewu. Onye keke na-eche anyị ka anyị jebe n'ebe anyị na-eje. O nwere ka ọ dị. Ka anyị jebe ebe anyị Ejide na-eje. me ya sa this thing. Ị na-eji ya sa gịnị? Once and for all. Ịmakwa na ọ bụrụ mmadụ ka m kpọọ program now, Eh. ọ na-asị ka ọ gaa ministry, ọ gakọta ministry wee fie ha n'ụzọ. It's an eyesore. Jeff si anyị nwere problem tata, onye mere o ji si anyị nwa gbakwuola aka wee Ama na bịa. Jeff Iwe isi abụrụ onye- tie na ihe eji onye- akwụkwọ. onye- Ọ bụ onye sọsọ akwụkwọ problem. ka anyị ji. Nke a Ọ sị na o megolo anyị arrangement 2 weeks, 2 weeks ka anyị ga-anọ Ọ ebe a. gwakwunu m na Ka anyị jebe eje. Yes, mana nke anụ onwekwa dị ka mmadụ ji ozi oke onye amụma nọrọ ka ya jekere Radical Intervention Ministry, ọkwa ihe a n'ụzọ, nwere ka ọ dị. Ọta ka ibido. Ị na-ekwu Ọta ka ibido wụbịa. Ọ dị ka o nwere ife Jeff dị ya. afọwago m. Idu ike, asị m idu ike, idu ọzụkwa ike, idu ike ha ikwu ozi pim. Agwa gị, onye ọbụla nwee freedom of worship. Ọ bụrụ na idu ike mgbe ọbụla sọsọ okwu na ụka, mana ọkwa iwu nke tata abụ ọkwa be your brother's keeper. Jeff the Hawk nna abịa ebe ọbụla m na onye mma ya nọ 2 2 weeks, gwakọzịa nke m na onye mma ndị mụ na ya gwakọzịa ya na mmanya mụ nwa ya aṅụchi ya. Happy birthday, Camila, anyị na-abịa. Ogugu, biko menụ m ebere kama njeche birthday Camila, ị ga-ejidezi m, ijidezie m otu ọbụla isi wee chọọ. Biko, biko, achọrọ m ka bie nke ganarị m o epin kwe m epin. O nwere onye na-ebe a. Brother Ogugu, biko nụ, ọ dị iru atọ kwụnụ gị ọchị. Hey, ọ ka m si wee je. Hey, happy birthday, Camila o. So I say, on God, oh, everything I get, everything on God. Oh. 'Cause if no be you, if no be you, Baba, on God, oh, everything I get, swear everything on God. Oh, yeah. They got the, they got the thing, oh Lord, on God. Oh. On God, on God, on God, on God. I dey work and pray, and I still dey my day. Говорят, не повезет, если черный кот дорогу видит, а пока наоборот, пам-пам-па, пам-пам-па, только черного коту и не везет. Наша песня начинает сливаться. Кот за углом и кота ненавидит. Только песня совсем не о том, как не ладили люди с котом. Говорят, не повезет, если черный кот дорогу ведет, а пока наоборот, пам-пам-пам-пам-пам-пам, черного коту и не везет. Shot by Bigadna Vigras.